are standing here at the old Onitsha Road, close to the Nnewi Triangle, where the famous electrical market is being located. Here on Sundays, a lot of people come here to buy and sell. They sell mostly old clothes, that's what we call okrika, and then some bring in new clothes. So we are here today to interact with the buyers and the sellers to tell us if the Sunday sales here in this market is profitable for them. Okay, Afia Somto Anerobi. Anaedo Somto Porinos. In Afia. I'm more than the Onion Chicota, Onion Cigar, President, if to say. So, Kahana, Afia, Kahunu name. Afia, yeah, I will, Afia in your book, Kaibalambo. If I buy Kaibalambo, I be Afia at 2013. That's 2013. I am managed one. And all about Anaedo. So I need to buy Afia. Kaibalambo. Onye chọrọ ịgba mbọ bịa gba mbọ ịtago ife dị na ya. Ebe ọ dị mma Sundays anyị na-ahapụ enwere ebe onye ọbụla n'ebe a nwere ebe ọ na-azụkwa ebe dị iche iche. So mbọsị ụka anyị anụkọ ọnụ bịa na center of Nnewi ebe eche nọ na etiti Nnewi buru agụ roundabout anyị nọ n'ebe anyị azụọ ya mbọsị Sunday. Other days onye ọbụla ejechichekwa ebe ọ nọ seta ka anyị si azụ ya. Okay, tell us what's your name. My name is Abubakar. You they sell market for here? Yeah. Where you they come from? They come from Nnewi here. I live in Nnewi here. They are made so here now there's a kind of polo, shirt, my jeans, my baggy trousers, all those shorts. Them. In a bill governor Well, I will go on like another. They are once in a while. Men Jay because all you go can be men and I work a I have an agarano corner, the cheap. Well, I do quite cheap. At least when you be. Get this your man in a guy here, get this your quality. Well, all based on experience. Now working here gave you from first day. At least before you to this stage, I got how good then as time goes on, then where the experience. Okay, now so working here and once or continuously, maybe the experience in what here. So you are sick and the buying in here. Ma ọbụ na ndị chọrọ igo ihe dị cheap ha ọka ha na-abịa. Abịawanụ definitely at least ọ na-adị good in a patronize ndị dị gị nso so of na-agụ ụmụ boutique because some of them na-abịakwa ebe a pick some certain things we eche no ha ga asa ga butie ma no ebe dị close like this ha na-abịa wete. Aba mbụ ogbonna ya ezikpe ana m azụ afịa ọkịrịka otu ekona bidoro na weba ndị mmadụ na-amata ihe small na anyị na-azụ afịa obere ka m na-asụ ya n'okwu Igbo na anyị na-azụ afịa anyị wee na-azụ ya sọ mbọsị ụka ya na-azụ ya mbọsị nkịtị anyị megasịrị shop anyị n'ime afịa mana mbọsị ụka anyị na-azụ afịa ebe ọfụma. So unu nwere shop unu n'ime afịa unu na-azụ other days ka side ọ bụ na shop gị? Most of some men bụ n'Ọnụcha ụfọdụ bụ n'ime nkwọ Nnewi. Mana gị nwe isi Nnewi abịa ka isi ebe tere aka abịa? Si mụ si Aba abịa. Isi Aba abịa? Every week or every Sunday? Every Sunday. So after I'm emekwa my supply, nso si ebe Sunday and ejeze another states. Sunday batakwa m. Wow. So isi Aba abịa all the way from Aba? Yeah. So okay, Oga Gwani, ahịa are profitable to you people? Like unu na-ere ọfụma? Anyị na-ere ọfụma because since anyị bidoro ya ọ na-aga ọ na-enyere anyị aka in short ọ na-enyere anyị aka ọfụma because enwere ife ya eje na boutique ewetana igo ngalọnụ mana ebe emeta very cheap. That is why it's moving. Ọ na-aga ọfụma ọ na anyị na-ere akwa cheap ebe a ewetara da n'ebe niile na-azụ afịa na Anambra State. Anyị na-azụba ahịa akpụkpụ canvas. Afia m bụ Tochukwu Ezukwu but ihe ji ọmara mba aka ego antu abịa na Nnewi ihe ji ọmara m bụ idu 1000 Onitsha ka m si abịa but ahịa na-azụ ebe a na-atọ m ụtọ because na azụọna m ahịa ebe a na for 3 years na ka m bidoro bịa antu ihe a na-eme ebe a every Sunday na-atọ m nwa bụ aka ego ụtọ onne. So ị na-akọwa na inwe shop nke gị na Onitsha? Yeah, enwere shop na Onitsha. So every Sunday isi Onitsha abịa ebe a? Yes, every Sunday na-agba moto buru ahịa si Onitsha bịa ebe a bịara ahịa. Ka ebe isi ebute ahịa gị? Esi m Onitsha na-azụ bata ana m atụ ahịa from China.
na-ebunatazi ya na-abịa Nnewi ebe abịa na-ere. Ahụ nọ na dị onye anekọ na-agara ọnụ. Ịma na ihe dị n'ahịa a na-ere bụ jeans a na-ere bụ o dipendịrị the price ịghọtara. Anyị nwere nke garara ọnụ nwekwa nke dị ọnụ ana, but na nke anyị na-ere ebe a karịsịa most bụ nke dị ọnụ ana, because ka ndị mmadụ nwee ike ịdị na-abịa ka ebe a nwee ike group more n'ọya ka anyị ga-eri ya like that. We have spoken to the buyers and the sellers here at Old Onitsha Road, and most of them have said that they would like a permanent space for where they can sell their wares here in Nnewi, and they would also like the people of Anaedo to provide them a permanent space where they can sell and buy daily, because this place is dangerous since it's close to the road and it could be harmful to the people. We are appealing to the government and to the indigents and the stakeholders of Nnewi to also patronize them and also give them a permanent space where they can sell their wares.